Ness-ana TV. Onye na-akụ onye ka m na-ekene taa? Nnọọ. Ihe anyị ga-amụta bụ ọrụ dị iche iche. Ọrụ dị iche iche. Today we'll be learning jobs and occupations in Igbo language. And jobs and occupation is ọrụ dị iche iche. Ọrụ dị iche iche. Ndewo. Onye nkuzi. Onye nkuzi. Teacher. Dibịa bekee. Dibịa bekee. English doctor. Nọọsụ. Nọọsụ. Nurse. Ọkaikpe. Ọkaikpe. George. Ọkaiwu. Ọkaiwu. Lawyer. Ọkpọ ụgbọelu. Ọkpọ ụgbọelu. Pilot. Ọkpọ ụgbọala. Ọkpọ ụgbọala. Driver. Ọgbamgba. Ọgbamgba. Wrestler. Osinri. Osinri. Chef. Ọkwa akwa. Ọkwa akwa. Tailor. Ụkọchukwu. Ụkọchukwu. Preacher or pastor. Onye ọrụ ụlọ akụ. Onye ọrụ ụlọ akụ. Banker. Onye ọrụ ugbo. Onye ọrụ ugbo. Farmer. Dinta. Dinta. Hunter. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ ka anyị nwee ike ghọta ya ọfụma. Ọrụ dị iche iche maọbụ ọlụ dị iche iche. Jobs and occupation. Onye nkuzi. Onye nkuzi. Nke a bụ gịnị? Dibịa bekee. Ndewo. Nọọsụ. Nọọsụ. Anyị sịrị na nke a bụ gịnị? Ọkaikpe. Ngwa kwuo ya. Ọkaiwu. Ọkaiwu. Ngwa kwuonu ya. Ọkpọ ụgbọelu. Ọkpọ ụgbọelu. Ndewo. Ọkpọ ụgbọala. Ọkpọ ụgbọala. Ọgbamgba. Ọgbamgba. Osinri. Osinri. Nke a bụ gịnị? Ọkwa akwa. Ngwa kwuo ya. Ọzọkwa ka m nụ. Ọkwa akwa. Ụkọchukwu. Ụkọchukwu. M sịrị gịnị? Ụkọchukwu. Ndewo. Onye ọrụ ụlọ akụ.
onye ọrụ ụlọ akụ, onye ọrụ ugbo, onye ọrụ ugbo. Ngwa gwanụ m nke a ka m nụkwa. Dinta, ndeewo, n'olu bekee akpọọ ya gịnị? Hunter. Dinta, ndeewo, ụmụ mara mma ka m na-akụpụrụ unu aka. Unu emeela. Ngwanụ ka ọ dịnụ mgbe ọzọ. Ness